Daalụkwa ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu kene onye nta wee sị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na m azụ anwụ na nke onye chiri onye azụ elu. Onye m na n'ọnụ ya n'ụbọchị nke taata bụ MAP eziokwu bụ ndụ one in Biafra land. And ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taata bụ okwu dị ezigbote mkpa. And unu n'anya n'ife ndị ihe asị m ndị Igbo prepare for they are coming for all of us. They are coming for us. Now, ihe nji maka ya wee bịa. Onye nji maka ya wee bịa na mgbede anụ a m ga-eme broadcast gbasalụ the plan ndị ofe mmanụ na ndị ugwu mkpagolu nkata ha kpachagolu one ga-eji wee pịtọrịa ndị Igbo. Mana ebiwo m dị bụ na ndị Igbo ahụ ha na-akpa nkata one ga-eji wee pịtọrị anaghị ama na-enwe nkata a na-akpa alụ ha. Onye ọbụla na-ebi ndụ na ọgbastarịa na ọgbastarịa. Mana nke bụ eziokwu bụ na ọ ga-agbasita anyị. Onye nji maka ya wee bịa n'ụbọchị nke taata because m ga-eme ezigbo broadcast na mgbede a gbasitalụ everything which m ga na-play the videos and the proofs anyị niile kwesịrị ịfụ anya. Mana nke kịta unu n'anya unu ma na nna ọlụ break ka m pụtara ya. Onye nji maka ya wee bịa n'ụbọchị nke taata bụ nwanne anyị nwoke a na-akpọ Ndi TV. Ndi TV bụ ofu onye Igbo ama ama, one of the most vibrant Igbo man, Igbo youth. Ndị outspoken, ọ na-ekwu okwu ebe okwu dị. Ma na-alụ ọlụ millions of people amalụ. Ọ na-alụ ọlụ na-atụ m n'anya ebe ọ pụrụ iche. Kedu ọlụ ọ na-alụ? Sọsọ nyanwa bụ onye wepụtara onwe ya wee na-eriski ndụ ya wee na-achọ ebe ndị Igbo ndị ọzọ niile bugasị wee na-eme ife a na-akpọ unifications, unifying of Igbos. Maka na ndị Igbo gbasara agbasa. O wee na-eme ya nụ a ọ gago na mba ebe dị iche iche wee gaa jụọ ha nke o jee na obodo dịka Igbanke, gaa na Aniọma, gaa na Anịọcha, gakwa na Ikwere, gaa ọgago mba dị iche iche ebe ndị Igbo bugasị. Olu ọjụọ ha ajụjụ ọ matakwanụ ihe kpata ha ji asị na ha bụlọ ndị Igbo. Mana o nwere ife melụ na nke ikpeazụ anụ a n'oge ikpeazụ a nju epụta ime ife onyonyo a. Nwanne anyị nwoke a na-akpọ Chukwuemeka, popularly known as Nna Men, ndụ ya nọ in danger. Ndụ ya nọ under risk. Enwere a group of people ndị mmadụ na-etretinu na ha ga-egbu ya. Ha maki gị na ọ ga-abụ onye ha ga-egbu. Wee jụọ gịnị ka o melụ, gịnị kpata eji wee chọọ igbu ya? Ihe kpatara eji wee chọọ igbu ya bụ maka gịnị? Ọ na-unite ndị Igbo. Ọ na-eme ka Igbo mara onwe ha wee na-akwadokwanụ ya bụ asụsụ Igbo ebe ọ pụrụ iche. Onye akpata nji wee were asụsụ be anyị ka m wee na-eme ihe onyonyo a ka ndị be anyị wee ghọta onye na-ekwu maka ya. Maka na broadcast nke taata abụrụ for every other person kama na ọ maka ndị Igbo. Kedu ndị na-etretinu ndị a? Ndị na-etretinu ndị a bụ ndị Ile-Ebinu mixed blood, ndị Bini. Unu ma ọtụtụ n'ime anyị na-ebe mme broadcast gbasara ife ndị Bini a. Ụfọdụ asị akpọzi na afọ ihe mene ha nka na hafụla anyị n'anya na ọ bụ sọsọ ndị a na-akwado Peter Obi. Unu amaghọ the inner motive of ndị a. Now, ndị Bini binitere ọtọ wee na-etretinu nwanne anyị nwoke a. Ha efolugo ntutu taa na ha ga-egbu ya. Na mgbede a unu m ga-ewepụta the whole proofs niile, ihe niile emegolu maka ya, the whole ndị niile threaten ya. Mgbede a m ga-eme broadcast gbasara ya na akwụkwọ ndị Yoruba degolu maka ndị Igbo, maka history ndị Igbo. M ga-ekwu ọtụtụ ife na mgbede a. Now, ndị Bini monarchies, the Bini aka na-achị ndị Bini with the Bini youth achịlugochikalụ nwanne anyị nwoke a sị na ha ga-egbu ya maka gịnị? Na ọ na-unite ndị Igbo, na o kwesịrị ịbịa na unite ndị Igbo, na ha ga-egburili ya. Since ahụ ndị Bini kwuchara okwu a ma na-etretin ya ma na-agakwa n'iru, ndị Bini ndị ọzọ na-apụta na-akwado na ha ga-egbu nwa amadi a, onye Igbo na-ekwupụta elu ndị Igbo, onye Igbo chọrọ unite ndị Igbo. Ndị Bini niile ejikọ aka ọnụ, ọbụla ofu onye, ọbụla mmadụ na-abụ, ọbụla mmadụ ịtọ, eho Bini niile ejikọ aka ọnụ na ha ga-egbu ya.
since nwa amada anụ bidoro ibe akwa na social media na-eti mkpu na onwelokwa ife nya mee na ya kpọrọkwanụ ndị Bini afa na ọkwanụ ndị Igbo ka ya na unite enwebele any group mkpọrọ onwe ha Igbo group mbinyitegolo ọtọ wee jụọ ese chụka na ndị Bini gịnị ka nwa amada ame na onye a bụ nwa afọ Igbo na unu gbuo onye a ihe abụ ịma ndị Igbo aka n'anya ihe abụ ịlụnya ndị Igbo aka n'anya enwebele ọha na eze ndị Igbo kwuru okwu si mba na anya ma anọ nwa anyị nwoke a son of the soil ezigbote nwa afọ Igbo kara aka nwa Imo steeti my own brother maka na Imo ihe anụ a na-akpọ Imo na Anambra from ihe dị iche anyị niile bụ ndị Igbo enwere onye pụta condemn that very act onwere onye pụta si mba na nwa anụanụ onye anụa na unite ndị Igbo na ndị Bini enweghị right itretinye nke mba eziokwu na ha ga-ewelu ndụ ya karagodu mgbede ehihie ọma enwebele group of people mbịa kwuo okwu maka ya kedu ihe nke a na-egosi o gosi na ndị Igbo enwebeghị backup egosi na ndị Igbo ana m ajụ enebe anyị pụta ndị a na-asị na a na-atụ ndị Bini ụjọ amalọ m ihe ndị Bini na-eme iche eji atụ ha ụjọ ịbịa na ihe a na-aba aba sistem a na-alụ alụ ndị Igbo nọ na sistem ịbịa na nọsmen ndị Igbo na nọs ịbịa na egede ndị Igbo na-achari egede wee na-ajụ ndị Igbo mbụ ndị nọ na menụ so n'ife na-eme menụ dịka MAP menụ ya ebe asị gị ka apịara ọkụ menụ ya ebe asị ka apịa ogbodo apịa menụ ya ebe asị ka apịara ihe kolota menụ nwere obi eji eme ife siri ike unu anọlụ Bini na-enweghị ebe esi Bini aga enetretin ndị Igbo ọ na-aka anyị ga na-eme anyị na-eyi ya aka na emeketa egbuo onye cheta na ha chọọ igwe ha mapụta igwe asị ndị Bini ha nwere ike ịbịa gbuo onye asị confraternity or anything ehihie dị a mana essentially ịjụ ndị Igbo bụ ke ndị Igbo mbụ nọsmen kedu ndị Igbo nọ na Aro kedu ndị Igbo na-eme ife ahịa ndị Bini ahụ na-eme kedu mgbe unu ga-ebe unu luo unu wee malụ dat na enwere ife ka ị na-protect godu nke ndị Igbo ọ bụrụ na enwe ndị dịka MAP wee luo ihe dịka mmadụ 100 nke bụ eziokwu bụ na Bini aka agbabago ọsọ by this time of the day nke bụ eziokwu bụ na anya aka amalụgo m ebe ndị anụ gbalugolo ọsọ ọ na-afụ m ụfụ n'ime mkpụrụ obi bụ na a tribe na-elulo 1/4 of my own state a tribe na-elulo Owerri ga-apụta na-etretin a whole 5 steeti ndị Igbo anya na-ama jijiji anya na-ebe akwa anya agba nkịtị ọ na-adị m ezigbo mwute bụ na enwerozi a group of people ga-abịa n'ọlụ ndị Igbo ọgụ ihe anụnwa bụrụ a fight of IPOB ana m ekwu enwere ihe dị iche between IPOB and ndị Igbo Maazị Nnamdi Kanu abụrụ the leader of ndị Igbo Chike Dozie ma abụrụ the leader of ndị Igbo Chinasa Nworu abụrụ the leader of ndị Igbo Emma Powerful abụrụ Igbo spokesperson these people bụ IPOB members IPOB comprises of both Urobo and ndị na-abụrụ ndị Igbo Joy Shekiri and them ihe na-ekwu okwu bụ that tribe Igbo bụ Igbo that tribe bụ Igbo kedu ndị na-ekwuchitela Igbo kedu ndị ga-anọ ọlụ ndị Igbo ke ndị ga-apụtasị gị nwanna ịlụọ ndị Igbo aka n'anya nwanne ihe ahụ ị na-achọ ife ya nna need ka onwe backup maka na ọlụ ọ na-alụ mụ na gị na-abụ mana enweghị elulo mmadụ ise ga-alụ data ọlụ ọ na-alụ nna need ka enwe ndị Igbo ga-apụta ọ na ndị anụ atretinrie ndị Igbo apụta ịma apụta n'afọ IPOB ịma apụta n'afọ Indigenous People of Biafra ịma apụta n'afọ Maazị Nnamdi Kanu ị ga-apụta n'afọ ndị Igbo ọbụla ndị IPOB kwesịrị ịpụta ije anụa ka ọ pụta na enwere ozi ndị Igbo nwee ike protect ala Igbo na ihe a ka anyị ga na-ezuzu na-apịtọrị amụ na-afegharị aka na-egenụ m ntị ịbịa na political race tata ndị Igbo enwere ozi ihe ha cheta ịbịa na ihe na-eme n'ala Igbo tata enwere ozi ebe ndị Igbo kwụrụ ya na ndị ahụ na-apụta ikwuchitela ndị Igbo ọnụ ha na-emeghị intimidate ihe achọ ka ihe ndị anụ a the motive of this Bini people bụ imechi nna mee n'ọnụ maka na unu n'anya ọ bụ na nna mee n'anya ọ bụ na o nwere any backup
ọ bụ na nna menụ n'anya ọ bụ na o nwere ndị kwu ya n'azụ ọ ga-abala onwe ime because egbuo ya na enweghị ebe ga-ebi enwere ebe ga-ekpeti ma afụ ndị gburie mana ọ bụ na enwe people ga-ebe ọ na ndị Benin make that noise this group of people apụta issue very abụghị issue to be no idegalu their ọba letter go over that he should caution his people that na-enwe anything mmelu this guy na ndị Igbo ga-abịa ọgụ to Benin ọ bụrụ ịma abịa ya ọbịa biko ejilo biko emete anything. That is why our people of everything abụlo peace everything abụlo ka ejiri udo gaba idegalu their king that ọba of Benin idegalu ya letter with the stamp ya bụ ndị ọnụ ha na-elu n'okwu n'Igbo ọbụla the people ya apụta dem no a group of Igbo leaders apụta degalu the ọba of Benin where that na if anything happen to Nna Men TV ma ọ bụ ndị Benin mere ma ọ bụrụ ndị Benin from now on na the life of Nna Men TV dis ndị Benin n'aka na ọ wụzi ọlụ ndị Benin i protect Nna Men maka na anything mere ndị Igbo ga-achịrị ọgụ bata na Benin na anything men Nna Men that na ndị Igbo ọ bụrụ asịlọ gị ndị Imo asịlọ gị ndị Owerri asịlọ gị ndị mba anọ asịlọ gị ndị Mbaise asịlọ gị ndị ide atọ na ndị Igbo when I say ndị Igbo ndị Anambra ndị Ebonyi ndị Enugu ndị Abia na ndị Imo the 5 states that made up Igbo the main Igbo ga-achịrịchịtalụ Benin ka anyị mara ebe ahụ esi Benin aga. This statement will be made public and the letter must be submitted to the monarchy direct. Where nya caution every person nọ na Benin ọbụla ọsọsọ ha nwa ma ihe bụ secret court ọbụla ọsọsọ ha nwa nọ na nọọsụ ọbụla ọsọsọ ha nwa ma eri egede na ndị Igbo nọ n'ili egede kale. Without that ọbụla ịpụta na social media debunk onye anọrọ m n'ihe na debunk ni debunk that have not guaranteed that they will not carry out their threat. Ekwesị ka enwe people ga-ebe ha minye every word ha na-ekwu that everything she ha n'ọnụ pụta and then anything men na men ejide Benin gbalikolie imaje chọba ndị mere no ịpụta na data ọkwa ọpa ka ha ji eme ọnụ and afụgo m na onwere nọ na data ọpa ijide ọpa agwọ ọnya yogo etie ha mmanwụ ebido tụba ndị Igbo ụjọ mana ọ n'ife ji agazi kịta negodu nwa mbansi Benin na-apụta threaten ndị Igbo anya na-amagharị amụ ọ na-eme m iyele ọ na-eme m ezigbo ifele to be honest ebe nchekikete the thing ọ na-ebe m ndaize akwaliri na ebe m na-enwere ozi ndị na-protect ala Igbo against other people na ihe onye ọbụla nọzi na bụ onye Igbo attack on Igbo ejubo onye Igbo ibe gị makwa onye mbụ. Do you know who I am? Meche gị ife ikwete na mbụ nwoke mana attack shizie outsider na-apụtazie anya mafu the men ga-apụta. On this note ka m na-akpọ ndị dịka Onowu Igbo ndị ọnụva na-ekwulu n'okwu na social media na-akpọ Nnatu na-akpọkwa mmadụ dịka ka mafia Lord Zeus na-akpọ mmadụ dịka ndị nwa Igbo agbala nze dem biko nụ ka unu tinye ọnụ na wepụtanụ more of this threat enye Nna Men TV ka anyị wepụta etinye ọnụ ka anyị kpọbanụ ndị Igbo maka na anyị gbagide nkịtị ga-ebe mmeche ndị Igbo jiri aka eze na-ekpe akwele ejiro peace achọta anything a na-achọ. Ọ bụrụ na agwọ emeli ife o ji bụrụ agwọ ụmụazị ewere eke nkụ ọ bụrụ na ndị Igbo emeli ihe ha ji wee bụrụ ndị Igbo very soon negodunu kedu how many population nọ na Benin the whole Benin elulokwanụ 2 million population. Anambra also how many millions Anambra dị ka ofu onye ndị Benin ya abịa na-threaten ndị Igbo ọ bụrụ na this guy na-akpọ ndị Benin yi ọ bụrụ na this guy emege anything against ndị Benin onwebele anything bad this guy ime ndị Benin yet na-threaten ndị Igbo leaders agba nkịtị ndị Igbo leaders agbakpuo ụfọdụ na-asị ihe a noise making ihe abụlọ noise making ihe a abụlọ noise making ejiri oyi a agba na ntị agba n'anya and ihe anụnwa abụlọ ọgụ IPOB ana m ekwu ya
enwere ife dị iche IPOB na Igbo. Abịa n'ife Igbo ka anyị rapụ na IPOB aside, set IPOB aside, ka anyị megodi ife as ife bụ ndị Igbo. Ọ bụ na after 1 week na enwelo Igbo people raise mpụta issue a very powerful statement, and they return that threat to Ndi Bini, and they call the Oba of Bini to caution his Mkpurumiri boys. Let me tell you, I will advise you Nnamen to go inside n'Igbo enwelo mmadụ. That is my own humble opinion. Ọ bụ na enweghị ndị Igbo pụta sịlọ gị ndị ga-akpọ gị na phone sị gị na ha kwụ gị n'azụ. No, enidlo ndị ga-akpọ gị na phone sị gị na ha kwụ gị n'azụ. Ọ bụrụ na enwelo Igbo group of men umenwere ife nga-apụta issue a stern warning to the Bini kingdom and a stern warning to their Oba concerning this issue of Nnamen, and they put it to them that na okoko Nnamen n'ụtụtụ na-ejide ndị Bini responsible. Okoko Nnamen n'ehihie na-ejide ndị Bini responsible. Okoko Nnamen n'abalị ejide ndị Bini responsible. Ọ bụ na onwelo ndị Igbo merie Nnamen, IMAP eziokwu bụ ndụ, urge you and advise you to go inside, stop working for Ndi Igbo because they don't want it. Ọ bụ na ha defending Ulogi at this point of time, don't lay your life or risk your life for them, because no a man no risk your life. Nsogbu pụtazi onye ọbụla mmeli isi. I could remember mgbe all these street touchings nọ na Italy here, mbịa zuo m oshi, zulu my phone, zulu my wallet. Oh, somebody mkpọrọ onwe IPOB media warrior gbacha mkpụrụ mmiri pụta na social media bịa na-celebrate here. The same way ka some people get celebrate here ma ha bịa mega attack. Ọ bụrụ ife niile na-akwa ka eso gị like gị. And on this note ka m na-ekwe, because enwere broadcasting ga-eme na mgbede a gbastalụ akwụkwọ ndị Yoruba de. This evening broadcast ngeji Igbo, ngeji nwayọ, Chineke nyere m aka ka m wotu obi wee mee the broadcast. Maka na a lot na-emebi, mana guess what? Anyị amalụ the consequences of ihe na-abịakwute anyị. Once you has succeed to shut one person up, has succeeded to shut another person up, check it. That is how they will get you. Before you know it, a man was in a kwoku. Iya no akeme eze Ndi Igbo na ajawo kano na prison tata. Nihi gini, nihi no melu video. See that na the destruction of Igbo property in Yoruba land, in Lagos to be precisely, must stop. Or does he have to see that na yaga kwatande IPOB tata no nime prison. Enwelo Ndi Igbo haneze Ndi Igbo mfandele Ndi mli anything right to say that na this man ekwesili no na prison. That man committed nothing. Ụfọdụ n'ime anyị jiri maka na ọkpọrọ IPOB afa hate zie ejilo m ụdị ahụ ebi ndụ. I value every Igbo man, and that for Ndi Igbo n'anya karịsịa any other thing. That is why ọja afụ m ofu n'obi mfu ebe a na-apịtọli Ndi Igbo agba nkịtị. Ọ ya na-enye ndị ọzọ moral. Ejide ofu onye Igbo pịtọrị anya ebe na Ndi Igbo ọzọ ndị ọzọ apụtalụ. Echi niile jide ọnada onye Igbo again pịtọrị anya Ndi Igbo ndị ọzọ apụtalụ. Nwanne echi apịtọrị onye Igbo, onwelozi onye egwu ga-ekwepụta ka ọ bịa defend Ndi Igbo, n'ihi na ọ chọọ ka ọ pụta ọchị na-ejidekwana ya na enwelo ndị ga-apụta for him, na enwelo ndị ga-apụtalụ ya. That is why nji akpọku Ndi Igbo ka anyị zọbanụ Nnamen, ka anyị jiri Nnamen case wee set example for how Ndi Igbo should be treated in that contraption called Nigeria. Ka anyị jiri Nnamen wee kwuo ka Ndi Igbo ga-eji wee nọlụ, ka every ụmụ imbeside ya lijizine Ndi Igbo wee na-akpọrị amụ, ka Ndi Igbo nwee ihe a na-akpọ value, ka Ndi Igbo nwee ife a na-akpọ ugwu, ka Ndi Igbo nwee n'ụsọpụrụ na outside ala Igbo. Na Ndi Igbo abụrụ gị ihe eji eme karikachọ. Oke ma ngwele pụta ejiwelu Ndi Igbo na onwelezi onye na-atụ Ndi Igbo egwu n'ikwu okwu. Maka gịnị? Ndi Igbo enwelozi the backup, Ndi Igbo enwelozi that power. It's very, very unfortunate. It is very painful. And well, anything get the proud of onye Igbo. Yoruba they protect Yoruba land. Hausa they protect Hausa land. Fulani is protecting their own. The same Nekwanu Bini they protect their own. Now, Kedundi they protect Ali Igbo. Don't tell me IPOB.
is not for Ndi Igbo. IPOB is for Biafra. When you talk about Igbo ditch and IPOB, unless I drop here, make here IPOB and the Igbo project, then we'll go for that. I will agree that IPOB is for Igbo. Man, as far as an IPOB include Urobo, Ishekiri, and the rest, IPOB is not all about Igbo. When I yanye na kpoku Ndi Igbo na-ekwusi ike ma Igbo onye Igbo ọbụla ebe ọbụla ibezi ga nna men need to be protected. Ekwesịghị inwe formidable force nge protect nna men. Ekwesịghị inwe people kwesịrị dị na apụta, because mgbe mụ na ndị Benin nwere okwu agwa m unu na mma these people ama m ha karịa ka ị na-eche. These people ama m these people maluo ohu ụnọ. That is enwere ya na-asị gị na onye amafego people oke. Ndị anụ afụlo ndị Igbo n'anya. Ihe na-eme n'ala ugwu na-eme n'ala Yoruba. Ọgwụ aka nnụ arọ ga-eme ndị Igbo nọ na Benin. Ga-eme ndị Igbo nọ na Benin. Mana ihe ha ga-eji wee succeed bụ na enwebe ndị Igbo pụta a group of ndị Igbo ga-asị gị onye Yoruba gbuo ofu onye Igbo. This a group of people ata ndị Yoruba gbuo. Enwere group of ndị Igbo ga-apụta onye Benin gbuo ofu onye Igbo. This group of people ata ndị Benin gbuo. Enwere group of people ngebe onye Fulani gbuo ofu onye Igbo. He made something as onye Igbo. This is the reason Asari Tukubo Njue nọlụ n'Imo steeti, nọlụ na Anambra steeti, nọlụ na part of Abia steeti na-egbu ndị Igbo woto up till today ọ na-aga scot free. Enwere anything emelie ngun that time ọkwa ndị Kalabari ahụnụ si na ha na ha support ya bịa nye award no mee gịnị award n'ogbu ndị Igbo. Mana ọ bụrụ na Asari bịa gbuo onye Igbo n'ala Imo steeti gbuo ndị Igbo binye ọtọ gaa na Kalabari sụọ ndị Kalabari akwụ, ọ bụrụ ndị Igbo ga-akpọzi Asari to order. On the Kalabari ga-akpọ Asari to order. Bịa that na our people ama nọ na-anwụ n'aka ndị Igbo. That is why imagine chọba ọbụla ofu onye bịa sụọ your people akwụ ịchọba ofu onye ahụ nwere people ịga ịsụọ ndị be ha akwụ, then ndị be ha nke fọdụ ga-efilu the pain wee jirozi aka ha chọba nwanne ha ahụ mkpatalụ nkwa arụrụ ngwele eji wee bịalụ ha olili. Mana ndị Igbo ga-asị gị let's hand it over to God. Let's hand it over. If you hand it to God, I believe lom in handing over anything to God. I believe lom na Chineke ga-abịa kpelu m ikpe. I believe na ime mu something the kama ị ga-enweta bụ kama m ga-enye gị. Gilbert Chukwu Ebuka Okeke ndị Benin na ha ga-egbu nna amen maka na ọ na-unite ndị Igbo. And the threat in Nabia from the Oba Palace, the threat in Nabia from the monarchy of Benin, the threat in Abulo of just of Benin, on Nabia from the group of Benin people, the Association of Benin Monarchies. However, na ha ga-egbu nna men for uniting Ndi Igbo, for imake ka Ndi Igbo bịa together. Hey, issue go the first threat, issue the second threat. Dekwa the letter stamp ponya with their Oba stamp. We publish here that na ha mark go na men as ofu onye ha ga-egbu to stop the unification of Ndi Igbo. Now since ndị make that no nwere onye Igbo pụtakwu okwu, Ndi Igbo bịa gba nkịtị, ọ wụrụzie na ndụ nna men na desi ndị Benin n'aka. Egbuzie nya tata ndị Igbo apụta justice for nna men emenya 1 week nke ahacha. Oyo ji ewe m iwe. O ihe o ji ewe m iwe. Ekwugo m amalọ m why na-ekwu okwu ndị dị ndụ this one mkpọrọ onwe ọchị no emi ka m blọk go die. Amalọ m ka abụ ndị autopilot niile ọnụ, to be honest. Enwelo ka amakata ka brain ha reason here for once. Ha dey reason ka mmadụ ndị anụ a every autopilot ma okenye mụ mazi na autopilot the totally condemned na brain. Just negodu broadcast na-eme na gịnị gbasta the criminal a na-akpọ Gumi of Idu na this broadcast. Nwa bansi apụta here bịa dey rubbish.
ọ bụrụ na ndị Igbo arise up ọ na ndị Igbo emeli ife even mụnwa sef ga-akwụsị defend ndị Igbo because amalom ka one tribe nelulo my local government ngeji na-threaten ndị Igbo na-eme a lot of things n'ala Igbo. Ndị Kalabari egbugo ndị Igbo tụrụ asarị, ndị Ije egbugo ndị Igbo tụrụ asarị, na-ekwuzi ya n'unu Bini. Na-ekwuzi ya ndị Bini bịa threaten uwe nwa afọ Igbo. Anyị agba nkịtị. It is very shameful. It is very shameful. Don't mother make it no shame that niya no abo iye IPOB. Iye has no Igbo race enwelo something to do with IPOB. All na ndị Igbo all go no nwele no IPOB actually fight. E ma fight na afa IPOB. I ga fight na afa ndị Igbo. Maka na Igbo bụ tribe, one of the nation make up Biafra. And we must I kwesịrị ma when to defend something with the Igbo name. Ka anyị nwee that ugwu. Ana m ekwe n'eziga this nna men this ozi. Nna men bụ ezigbote nwa afọ Igbo nkalaka. Kalaka kasị aka ike. Isi nna men worth millions of Bini. Ofisi nna men worth millions of Bini head. So ana m ekwe na-ekwusi ike. All na ndị Igbo amapụta issue a very strong warning to the monarchy of Bini. Gwa ha that na anything me nna men na-ejide ndị Bini respond ha chelu ndị Igbo n'ọgụ. Ọ bụrụ ihe niile ka a na-ayọ biko. No, ịgwa ha na anything me nna men ha malụ that na ha drọgụ ọgụ between ndị Igbo na ndị Bini. Ka ị malụ sọsọ ndị Igbo bi na Bini ga-achụpụ ndị niile anọ na Bini. And ihe men na men, God forbid, ndị Igbo ma take it lightly. Enwere ihe ọzọ bụ war. Ewolọgụ sote ndị anụ a. Ka ha marụ yes na hezulo. Without na ndị Igbo egosilo ndị other tribe ke na ha ka na-anụ ọgụ. Na-anụ ya na-akpọ tribal war. Anyama abụnwe value. Ihe na-asị maazị bi diplomatic. All diplomatic ka eji ememi n'anyị. Na mgbede a ka m ga-epule lunu ka m ga-eme lunu a very that is the mother of all expose. Mgbe a ka ị ga-eji ma who we are. This evening prepare, go take your popcorn and your granite. Maka na nna abịa enwere akwụkwọ onye Yoruba de gbasara and the Ministry of Education emege approve a treat here this evening ka m ga-eme broadcast gbasara so that our people ga martins. Enough is enough. Enough is enough. Nna men, I repeat, ngwa ka na-ezigalozi ya nna men. Ọwụrụ na ndị Igbo na men mbụ ndị Igbo apụtalo issue a very statement and halon dị gị nye ndị Bini n'aka gwa ha ho ha na anything mme gị na anyị ga-awakpo ndị Bini. Just zuola onwe gị ike malụ na ndị Igbo adịrọ worthy to be fight for. And mụa ga from there. Mụa ga-amazi how to fight for ndị Igbo. Onye ọbụla asọbụ isi onwe because anyama nọ na risk our own when the time come for the people anyị na fight for to protect us. Ha baa n'ime ha met ka ọ na ha na ha afịa. Ihe aka m nwere ike izi unu ọgwụcha ka ọra m n'ọnụ aka m bụkwa nwanne unu nwoke MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land. Anyị adịla ịbụa nwanne ọmụa na-ekwu jiri onu m wee malụ m odogwa blọg anyị name. Ọ bụrụ na enwe ndị dị ka m mma ife a na-alụ ndị redi oseti ya ka ha pụta n'iru ọgụ eme ihe ha chọrọ ime nwanne onwere ya na anaghị anchor all depend the jesi na-eyi ọkụghọta ndị anụ ahụ ya na-achị gị na ha nọ sistem ọhanwa bụ onye izi ọhanwa bidoro ya onwere na nụlọ ịka bụrụ uju nke ha gbasara gị olu mgbe onye ọ na-aza afa nna ya nwanne iwo yiri jesi gị nke ọ bụla iji wepụta ya ọkwa na enwere dike ịma na ihe emego ala Igbo ndewonu almost he Biafra.